Ndị be anyị ekelekwa m nke onye chiri nya zere unu. A sị nkata tawa afịa orie wetara anyị ihe akụ akụ ihe enwe enwe. Ụmụnne m, otu nwaada kpọrọ m na fon na-akọrọ m otu pastọ si wee gwọ ya ọrịa, otu ya si wee ọkụ mkpụrụ, otu ya si wee so ya esidi na ntinye si wee pụta iti ewe ụgwọ ya infeshọn tarụchara n'ime arụ ya, infeshọn nọgoro since how many months n'ime arụ ya ịbụ ọnụna n'ọjọọsọ mkpụrụ ọgwụ ịnọ nya ji ejegoro na kemis n'ọnya ka eji wee ọgwọ ya nya bụ ọrịa. Ụmụnne m, nkịta asịkwa na ndị nwere ike amara na ana. Onye nwere ife amara ife o nwere olu uzo nya bụ ife, mgbe o tufuoru nya bụ ife ọ ghọta mkpa nya bụ ife ahụ o nwere ife ọgwụ. Ndị be anyị lapụsịrị eji mara anyị, ndị be anyị lapụsịrị eji mara anyị nwa bụ ndị Igbo ofiobezi ọfịa na afịfịa ị na-afụ ugbu a. Afịfịa ife anyị na-akpọ ewe ọbashiri ma ọwa abalị dị egwu. Amarọ m ife ndị bụ na-akpọ ya. Ị nwere ike na-afụ afịfịa na ya kọmpaụndụ, ị nwere ike na-afịa n'ogbe gị, ị nwere ike na-afịa n'okirikiri ebe ibi, mana ị maghị ife afịfịa na-arụ. Afịfịa bụ afịfịa ndị gboo, ndị nna nna anyị ha ji agwọ ọrịa. Afịfịa efuru ọrịa ọ na-agwọ karịrị akarị. Ị nwere ike ịfụ ya ọ dịghị izi n'anya, ọ dịghị fecha fecha n'anya. Afịfịa ị na-afụ ịkparị ya sie esichapụta mmiri ya gba ya n'ife, ịpụta ụlọ ụtụ gbara 1 glass cup ya ṅụọ, ịpụtakwa n'oge abalị gbara ya 1 glass cup ṅụọ. Mee ya abalị 3 na 4. Ịchọ ọnya bụ malaria, ịchọ ọnya bụ taifọdụ, ịchọ ọnya bụ ọrịa nke tanịchara n'ime alụ gị, chọọ ya ịma mfụzi. Ndị be anyị lapụsịrị eji mara anyị nwa bụ ndị Igbo ma fiobezi ọfịa. Ndị be anyị lapụrụ ife ji wụọ mara anyị ma fiobezi ọfịa. Iwere ego ijere enye pastọ so ya esi dị nke a, kwụọ mkpụrụ dị otu a, kwụọ taiti dị otu a. The senior yahoo yahoo, ndị a bụ ndị ha nwapụ ndị bụ the senior yahoo yahoo. Ọ ha nwabụ ndị bugatara ndị si yahoo yahoo ihe na-anụ. Ọ ndị pastọ a were afịfịa efuru wee gwọọrọ m nya bụ malaria nke tanụchara n'ime arụ gị, nya bụ infeshọn nke tanụchara n'ime arụ gị. Were afịfịa efuru wee gwọọrọ m ya. Agwara m nya bụ nwaada ọ kpata afịfịa o jee weta mkpụrụ ọgwụ na-anọ ahụ, mkpụrụ ọgwụ ịnọ ahụ, mkpụrụ ọgwụ anadụ 4. Enyere ya asị ọgwụ malaria, enyere ya wuti olive oil, wuti mkpụrụ ọkụrụ. O were mkpụrụ ọgwụ ahụ o weta afịfịa sie ha na-abụ n'ime ọgwa m nọ n'ọha ofisi ka ha na-abụrụ esi. Afịfịa ka ndị be anyị ji agwọ nya bụ infeshọn nke tarụchara n'ime arụ gị. Afịfịa ka ndị be anyị ji agwọ nya bụ malaria nke jụrụ ọnụ nọ n'ime arụ gị. Ịkpata nya bụ afịfịa si erum ya isiri esiti asịpụta mmiri ya gbanye ya n'ife, ịpụta ụlọ ụtụ gbara ya 1 glass cup ṅụọ, ịpụtakwa n'oge abalị gbara ya 1 glass cup ṅụọ. Mee ya abalị 3 na 4. Ịchọ ọnya bụ ọrịa nke tarụchara, ịchọ ọnya bụ infeshọn nke tarụchara, ịchọ ọnya bụ malaria nke tarụchara n'ime arụ gị, onwụlọ ka efu ya. Ka anyị hapụ na na-efi ọfịa anyị na-efio, ka anyị hapụ ịdị na-epio ọfịa anyị na-epio na nke ikpeazụ a. Ọfịa ọtụtụ ndị mmadụ na-epio, ka anyị hapụ ịdị na-epio. Ndị gboo nwere debere usoro ụkwụ anyị ga-esoro, mana anyị hapụsịrị ya bụ usoro ụkwụ ma piowezi ọfịa. Afịfịa bụ afịfịa eji agwọ ọrịa ụmụ malaria na ụmụ taifọd nke tarụchara n'ime arụ anyị. Nya bụ ego ahụ ị na-ewetara nya bụ pastọ, nya bụ mkpụrụ ahụ nke ị na-akụ ka ewe ụgwọ ọgwụ ọrịa. Nya bụ olive oil ka ị na-ekpenụ, eweta mmiri nsọ ikpe ṅụọ, eweta olive oil nke ikpe ṅụọ. Anyị amara ife anyị nwere, anyị amara ife anyị nwere. Ọ bịazie bịa mee anyị nwa anyị a na-agbakwuje ndị oyibo. Ọ bịazie ebe bịa mee anyị nwa anyị a na-awazi ọfịa tuto na anyị amara ife anyị nwere. Ife do na be gị, ife ị na-afụkwada, ife do gị n'ọkpa ntọala ka ọ ga-abịa inwesị ichebe na nke onye pastọ agwa gị so ya esiti, agwa gị na olive oil aṅụba, agwa gị na mmiri nke aṅụba. Enwere ike mgbe ihe ṅụbara data olive oil ṅụba mmiri nke a, ma ịṅụba ṅụsịa bụ otu adị. Nwanne, udebe olive oil, udebe nya bụ mmiri nsọ. Ị na-ekpenwe olive oil, na-ekpenwe mmiri nsọ. Nee afịfịa efuru kpata esi elu isicha ya ṅụcha. Ịchọ ọnya bụ ọrịa nke tarụchara ịma mfụ, ịchọ ọnya bụ taifọd ịma mfụ. Kwụsị na ịdị na-epi ọfịa anyị na-epio, kwụsị na ịdị na-abaghịrị arụ a nke na-eme n'ala Igbo. Arụ a na-abaghịrị aja n'ukwu, kwụsị ịdị na-abaghịrị ya aja. Nya bụ arụ agbago ahụ n'obodo ọ bụrụzie omenala. Ya bụ ife dị njọ. Ndị Igbo nwere ji mmarụ
enwere ife anyị ji ma mara anyị nwa bụ ndị Igbo. Enwere ife anyị dụ mma ya. Kwụsị na ịdị na-eme ka a ga-asị onwere ife anyị pasịtara. Kwụsị na ịdị na-eme ka a ga-asị onwere ife anyị dị mma ya, ka a ga-asị onwere ife anyị megwuru n'onwe anyị. Ọ bụrụ na gị nwa bụ onye na-anụ olu m a na ịkwadoro ejimalụ ndị Igbo niile eme ihe ka nwa afọ Igbo, nwanne nya bụ ejimala anyị a ga-anaghachite azụ. O bido tata dịba mma, ọ dịbara gboo. Ka anyị were n'oge chụba anya wee ego ojii tupu o fuo. Ịnọrọ ị na-asị na o nwere ihe nna nna ha chọpụtara, na o nwere ihe nna nna ha mere, na ọsọsọ njọ njọ ka ha mere, na afịfị ha ịfụrụ o so n'otu ife ha chọpụtara. Ọgụgụ isi Chukwu Okike abịama nyere ha ka ha ji wee chọpụta afịfị a, ka mụ na ọ na-awụ onwe ike dị ndụ, ka mụ na ọ na-awụ onwe ike bie ndụ ogologo. Ka anyị bido na-eṅomi na ife anyị nwere, ka anyị hapụ na ịda agbakọta ife anyị nwere asụ, ka anyị bido ntata na-eṅomi ife anyị nwere. Kpata afịfị a si elu m, isi si afịfị a zaa mmiri ihe m, ṅụọrụ m ya maka dat taifọd nke tarụchara n'ime arụ gị, ṅụọrụ m ya maka dat infekshọn nke tarụchara n'ime arụ gị, ṅụọrụ m ya maka dat malaria nke jụrụ ọnụ na ịṅụba ya abalị ịtọ na ịnọ ṅụba ṅụsịa, ịchọ ọnya bụ ọrịa ịma mfụsị. Chetakwa ofu glas kọp ka m gwara gị, ị ga na-agbara ya wee na-aṅụ. Ife ihe na-afụ ugbu a, ife ampiklos na-alụ ka nyawa ife na-alụ, ife ụmụ antibiotik a na-alụ ka nyaba ife na-alụ. Ndị pastọ, ndị rụrụ dị men yahu yahu, ndị wụ dị hayes yahu yahu enwere tata bịazie bịa werezie ha na-erizi anyị ọrụ. Warị nọọ ife anyị nwere, warị nọọ ife Chukwu Okike abịama ji wee gozie anyị, warị nọọ ife eji mmanụ anyị nwa bụ ndị Igbo, maka na anyị nwa gbakọtoziri azụ. Abịazie abịa werezie na-erizi anyị ọrụ, abịazie abịa werezie sikwuzieri egwute olive oil, sikwuzieri egwute isi a na-asị anyị kpọba nye chi mba ọzọ ị na-amalụ ka o si eme exist. Ịgbakọtozie ndị nna nna ha azụ, apụtazi agwa na mmeri ya ekpetara gị ekpere, mee nke a mee nke ọzọ. Warị na-agwakwara gị disemba ahụ gwara gị si gị na mmeri ya ekpere gị ekpere, mere nke ọzọ gụ na-akpụ isi ala na-enye. Disemba ahụ gwakwara gị si ga-akpọ n'isi ala nye ife ọhụrụ na-akpụrụ akpụ. Disemba ahụ ya agwakwa gị ụkpọkpụ isi ala nye nyanwụ mmeri, ndebe ị na-akpụ isi ala na-enye ya. Ndebe anyị, oge erugo mgbe anyị ga-anaghachi m na ejimmalụ anyị. Anyị nwa bụ ndị Igbo nwere ejimmalụ, anyị nwa bụ ndị Igbo nwere ife anyị ji wụọ mara anyị, anyị nwa bụ ndị Igbo nwere ife anyị na-eme. Ka anyị hapụ ịdazi na-emenụ ka a ga-asị o nwere ife anyị pasịtalụ. Ka anyị hapụ na ịdị na-eme ka ndị ọzọ, ndị mba ọzọ hapụ ịda afụta anyị, ka a ga-asị o nwere ife anyị dụ mma ya. O nwere ife anyị dụ mma ya, enwere ejimmalụ anyị, enwere nke anyị na-emenwu, enwere nke anyị na-emewu na-achọbaghị ndị bekee ọbụla, na-achọbaghị ndị mgbazi ọbụla, na-achọbaghị ndị pastọ ọbụla. Ijelo n'ọtụtụ ụlọ ụka dị iche iche, agwa gị ide prayer point gị, idesia dị prayer point, agwa gị na a ga-agba ya ọkụ, na agba ya ọkụ wit seed ahụ ime ị ga-eso isid iji wee pushie, iji wee sọpọtụ ya ka anya wee ekpere nwee ike rụọ ọrụ. Mana ha nwanwụ ndị nkụzi ụka, ha nwanwụ ndị pastọ afọ, enwerọkwa mgbe ha ji ede prayer point n'ọkwa ọnwa ife na-akpafa. Ha gwa gị atụkọta ego a contribute through that seed ahụ ị ga-eso, through tithe, through offering ahụ, ha ewe ọsọ ọfọ mba nke ha. Ọ doziere oge nwa agwa agụso ya seed. Ụmụnne m, ka anyị hapụ na ịda abụ ndị eriri eri. Kwụsịke na ime ihe mee ihe, ịnọkọta nchụ eju onwe gị ajụjụ, ihe a m na-eme kedu uru ya, ihe a m na-eme ọ wee ji mmadụ gị nwa bụ onye Igbo, ihe a m na-eme kedu digen. Otego aka ndị a ji agwa anyị na Jizọs na-abịa, na Jizọs na-abịa. Otu mkpụrụ okwu a agwara ya nna nna ha, agwara ya nna ha, agwara ya gị nwa na onwe gị. Ịnọgidegokwa nkịta na oge na fachi ịkụkwarapụ kwarapụ, aka ya agwakwa ya ụmụ ụmụ gị na Jizọs na-abịa, na ọ ga-abịa dịka onye ori. Ihe nọkọtakwana ị na-ajụ onwe gị, onye ori ya sebere nyawụ planụ kemgbe, ọ pụtara na nyawụ planụ ọ gasabụ ka o nwee trafik chie, ka ụzọ eluigwe a ọdụka ụzọ obodo ndị zuru ka nna na-ajụ nụ. Ịnọkọtakwana ị na-ajụ onwe gị, ruo ole mgbe ka ndị a ga-aghọrị m, ruo ole mgbe ka a ga-atụrụ ọrụ a, ruo ole mgbe ka dịzi yahu yahu a dịsi nye yahu yahu a ha bụ ndị isi ụka na-eme, ruo ole mgbe ka ọ ga-ebi, ruo ole mgbe ka a ga-eridebe gị ọrụ. Ịnọkọta iju onwe gị ajụjụ. Ọkwa otu Chukwu Okike abịa ma afọ ka anyị nwa na-ekpere, ọkwa otu Chukwu akele elu ka a na ka anyị nwa na-ekpere. Ịnọkọtakwana ị na-ajụ onwe gị, kedu ife merụ mgbe enyi Jizọs nwụrụ, mgbe Lazarọs nwụrụ, na anya bụ Jizọs agbanite onye bụ Lazarọs n'ọnwụ ozugbo. Ihe o mere ụgwọ na osegbula na
kpọkuo okike kere ụwa onye ike niile dị n'aka ya, Chukwu okike abịa ma otu onye a na-ekpesara ọgwụ ọ kpọkuru ihe bụ onye akpọlitere ihe enyi ya nwoke chigha azụ were okwu nwa mmadụ wee mere ife. Ọ bụrụ na ịla ekiri ihe nkụzi a nkụziri gbasara eji mara anyị nwa bụ ndị Igbo, gbasara onye bụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ nke ị ga-eji gwọ ọrịa dị iche iche, na-eje onye mmadụ ego, na-eje nso isi iji ọbụla, na-eje okwu mkpụrụ ọbụla, na-eje okwu taịtị ọbụla. Ọ bụrụ na ịla anya bụ ife nkụzi nkụziri, tụsara m ozi a, follow my page. Ka anyị bido ntata na-engomi ife anyị nwere, ka anyị bido ntata chigha azụ na eji mara anyị nwa bụ ndị Igbo. Tụsara m ozi a ma follow this page, follow my page, ka m nwee ike kụziere gị ọtụtụ ife nke ị na-amarọ. Ekenekwa gị wee na-asị gị nke onye chi ya zere na ụmụnne m. Obido tata dịba mma, ọ dịbakwara gboo. Daalụnụ.